n'ime ụlọ ọsọ ya bụrụ one month na-ekwu ụda aba na-ekwu ụda aba ọ bụrụ na akaba ha mmọnwụ ewu nwatakịrị obi isi n'ala maka ebe mgbọ ya ọgwụ ụda aba obodo na-esi esi ọbata hapụ otu ka esi abata ụmụnna n'ebe ọya ebe ebi ọkpọtụọ ụda aba agụrụ olu oke mmọnwụ ije eje mbara atụ mmọnwụ dọrọta mfe si na waya laa a na-atụ arụrụ o were nwa daba ụda aba Mọ̀ọ́dún ụda aba ịdịrị ime ọzọkwanya wụrụ one month bakwa ime ụlọ ọnwụ na ịdịrị ime wụrụ nwaanyị mechie ofu anya were ofu lelele maka egbe mkpa anya mechie ofu anya agwụ ụda aba mmọnwụ ejeje mba Basiru ọlọ́gbọ ihe ekwu lekwa pụta Basiru ọlọ́gbọ nke ụgbọala ya lókè uru la kọtụ kpekpuo magistrate eke eri okwu alasa otekata na nwayọ o jeela ike ịdịrị ime ọsọkwanya wụrụ one month bakwa ime ụlọ ọgwa maka miscarriage ịhụrụ nwaanyị mechie anya na maka egbekwa anya ọ ebe nwoke njikara ụmụ nwoke jika na anya ejika nọkwa ebe a Ugomkpọ onye isi ọhụrụ na sọta ọrụ gị atọ ọrụ resign ya sọta o yiri ọhụrụ ha ama ọkagbuo ahụ ọhara echi anyị ehụtụla ọgbọ ọgbọnọmọdụ a
Yes. Thank you. Yes, sir. Abagulolu. Ego carry ibi. Ego carry ibi. Ego carry ibi. Ego talazu. Ego carry ibi. Ego talazu. Hey, ogene. Abagulolu. Fukwaluso. Opo tukuta gotemwi. Challenge. Ego nwere surname Africa. Ego nwere surname. Ego nwere address. How would you defeat him? Ego nwere address. Yes. I never told the police. You will draw your happiness. Okay. Lay. Ifejika. You're welcome. You're welcome, my brother. I shall wait to Oja bunye chikachitana chadi arielu. Oja bunye chikachitana chadi arielu. Basilu biake bota. Basilu, Apago sune woga. No na tukwalo landlord. Why you dey run? Apa so se ebube. Oga buku ebu. Ebube. Adesibu bongo. Ota ga na ebu. Eke oyo ahona nkwo. Oh yeah. 2 carton. 2 carton. Uru alo asusu mmanwu. Ka boru uru. 2 carton na ile alo asusu mmanwu. Debele bu yeke. Alakwana na wa gba go ma jado he e guru mo kuru ndo mo o ye guru mo kuru ndo mo ke wo ta ke egboro o ka wo ku odudu olu je pele lo o da babia o ta ke egboro o ka wo ku odudu
ewe weta ihe mezi n'osi ụda aba. Anyị ụmụazị ka eme. Yes. That is in the hospital. First comment. First comment. Ayala, udah ayala, udah bawa. Udah baca kemudian. Vamos a like 10 subscribers. Hola.